ka ikpo ngali nita ai nwanya ama isi nyo mbra agwa m gị na aga m iji ego mere ọ ga-ahụ mgbapụ so aga m iji ego mere ebe kene anyị nọgbo mgbe Genesis okwe mgbe anyị ga-eyi gadebe ebe Matthew na ụmụnne ebe ha gawa Revelation ọ ga-abụ na America okwe hụrụ ihe na mbụ one of my official cars but ihe nọ nga mbụ ọ dị company ke mepere na aja ọ bụ ngede ama na-ejiri m kọtana mụnwa bido aha mbụ Ekwueme ọkwe n'ụlọ uri adagụ Ekwueme ọbụma ọkwa ezekwu mechie ọ dị hem chọrọ inye gị achọrọ m surprise gị mechie anya ma surprise n'ihe niile anyị nye m ịchọkwa nye m ihe ọzọ ọ dị ihe ikwu ebe mechie anya ma surprise ya gị igbugo m nara nsusu emechigo m wetaka ọ dị ihe ndị mkpa m chọrọ inye gị ọkwedị gị ma ndị anya ọgịrị ebe anyị oge na-adị anyị ga-ịga n'ihu ọta ga-asị in the name of God the Father ya bụ na ha nke nna na nke ọkpara mana ịma ọ bụla anyị gara ọta mana ga m gwere ka bido ka bụ Genesis ọkwa na nlọ ka nna afe ha abụla arụ ha mbụla ihe ọ gbara nke ka itielu m n'aka abịa iji gbago ekwere m mechara onwezi ihe ọzọ ihe mere mmecha aha ga-abụ TT kama ọ gara akpọ ite esi mkpọ TT igbugo m ya ụbọchị taa bụ ụbọchị ọma n'ime ndụ m onweghị ihe nna ayọ Chukwu abịaghị m na-agbaghasị gị na n'ọbụ ikwe ha na ihe m na abụ m kara mkpukpe ha na ke m ịgwara ha ihe dị ma agwagala mgbe Silas Nwaaba aga m iji ego mebishie gị ma Dangote hafụ ndị a Dangote mbụ my boy ọkwa maka a na-akpọ Tinubu ọ bụ klina m kwezokwu Chineke mie ya mbịaba Tinubu na-eklini ọ bịa n'ọfịs nwunye nke bịa dịrị klina ya nke da-asachacha akpa gị ebe ya na ọ bụ Silas Nwaaba Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya ajarụ Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya ajarụ Silas Nwaaba keke ị na-ekwu ọnụ ka nsusu ka ị na-atara ọnụ ị na-ata chikin ka ọtọkị bụrụ ya mụsụ ka ị na-erigharị ọnụ Silas n'anya ajarụ Abalos, okay, who? I'm a little bit. I'm not. It's also Galihum. I'm not for Galihum. It's got to have one. I'm going to you about Kabulam. Nobody can take our Kabulam. You're the animal of Biala. Jogotalism agru epotazia iwali anya chi anya gị na chi yakwa na nlọ kiwe na ala nlọ tesi ị na alọ nwoke m nakwa ihe ejukwu nata ọkwa ga gasị nata esi m nye ego ka ije go ga n'ike gwụsịrị gị oke ịchọsi onye eji ife ọma abịara gị bụ tesi awa na ife ọma tesi mfunye na nwoke ọzọ
Kafa akụnye aka ebe n'aka gị na ebe na alọrọ alọ. Ngwa lọba na nlọ. Imesi were kwụna taba. Ya la man hina ho na mama ngi ho. Silas n'anya jọrọ ngwongwo. Oh. Silas Nwaaba ngwongwo. Silas Nwaaba ngwongwo. Ọ bụ onye na-achọ gị ugwu. Hey, nne o. Jenga na-enye yi. Achọgasị m ihe dịka bọshọt na bra na pakeji si mara bupụta sie ife niile ịchọsị. Nne lulu elu. O ife nchọrọ ije wee rụgasịa. So onye aha mbi. Ife a na-ala ma Eh. mbekane. Hey, Desi anụ ndị a na-akpọ nke a trikọta. Nne ibu ya. Kwa. Nke Ife na-enu. tight si. Iyili etu a. Nke anụ nwa na. Iyili etu a. Obi yere ga-apụta sịcha. Onye fusie nwoke ma ndị ara nwa. Fada. Hey! Chekwe. Oziri aka nna achọ. Hey, nke anụ nwa na. Iyizie nke a. Nke ebe ewe bụ ozi ụwa. Na-emezi etu a. Hey! Ha na-abazi onye na-amazi n'nkụ. Hey! Mmadụ ife ime fa na-alụ. Ngwa m okpu. Iyi tọdụ ịsa ka ndị obodo oyibo. Na-emezi Inwe ndị anụ na-esesi ife na na-edesi design Desi anụ ndị ahụ akpọ nke a stone jeans cap. Gịnị? Cheese. Hey! Auntie, Nne. aga m egie. Biko. Hey! Ife na-eme bụ nna be m mba na rum mpam nchịkọrọ ego niile mbịa ma kpofa ncha. Ịhazi ya. Anti pakeji siere m ya siere. Kpọtara m fa ncha niile ndị masị mma ga eme m Nke anụ. ka arụ mpụta si ọfụma ọfụma bupụta si m ife niile. Hey! Ka wee na-afụ Mami ibu ọfụma yo. ọfụma. Pakeji siere m ya. Bekwa ọsịsọ. Ka ngosi na-abịa. Mba, aga m abịa echi. Anọ m ya. Aga m abịa. Anọ m ya. M na-eti isi ebe Ewu! echi. Aga m abịa. Lele ma Nna, anya o. andị kpochie. Nne m ịmụ aka. Andị Kpọrọ kpochie. ilu na. Kpochie. Onwe ọsị. Nsogbu adịrọ. Ka nna. Hey! Hey! Ịmụ ife a na. Atụkwanụkwa o. Anọ m ya. Ọrọkwara m ya o. Nwatakịrị bụkwa ekwu ukwu. Elekwanụ m ahịa o. Makata nwaanyị abụ ike a na-akọ oyoli. Nne m ife niile a na-eme na shọpụ anụ. Nle nka. Lekọta ife niile. Ka anyị na-eri. Ahịa erengu. Anakọta nwa anụ ahụ ga-aga.
ụbọchị a nke m abata na-ekwukwu okwu prepaid mita bifo a na-amara ihe na-eme ọ kpọrọkwa na onye nepa bata alụ n'aka ibe na-etinye nsị ọkwọla bịa otu etiri na ọ dịghị mma ọ dị gị mma ịma na otu etiri ọ ga-eme ego na-adịghị n'aka ọnwụ nke kwa ọnwa bụ ebutere na 1 million 10,000 20,000 at least i were obere ego kwụọ ya ụnụ a na-eyuzi obere before you know it ụnụ egorokwa ọzọ bịa anyị na-eyuzi obere na akwa niile na ihe niile anyị na-eyi na ego ọkụ eji m nke ịmago ịmana ma goldu niile ihe mere iji ekwu ihe a gwụrụ ọwụ gold eweta ego ịma na onye na-anya m ikere afọ ya anyị eweta bil 10,000 na 20,000 o ruru ihe anyị na-eyi kọsị n'ahụ ọ ka mma ikweta ihe i kwuru emena ihe mere iji na-ekwu otu anyị kwụba na anyị ewepụ anyị tinye maazị ha ji etinye ebe ọkụ ọ ka mma anyị emebebe ofe nọ na friji na-agbasịkwa ụka kwụsị aka nke m batara wee kpọrọ ndị ọkụ a wee bịa si m ngwa ha na-etinye ya si ya ọ dị ka ọgwụ Sofia Elena n'ụma otu aka o si kpọrọ ya ha kwa nne Sofia aka ị na-asụ ofe gị na-agba ụka ofe gị na-agba ụka ofe ọgwụ ị naghị esi ya ọfụma ọnwakwa nke m gwara gị ijere Dubai ụmụ gị anọrọ ọ dị ka ya bịabe m ka ngozi ka esi eyuzu prepaid ihe m chọbụrụ ịmụji eji esi na prepaid mita ya bịabe m ka nkụzi ọ ya rụrụ ọkụ bụzi nri a na-alọchari alajọ apụga etinye obere okwu ga-adị m ọjọọ bụ oyi ịwọjụrụ oyi ụlọ agbaghị ihe uru n'abalị mba na anyị anyị na-agwa m na ịla ka efe efu ọkwa ya ịkpagbialụ mmanya ka m kwa biko nwe ha okwu ga-ekwukwa ọtọ ihe mekwana ya bụ na ị ga-enye ọ bụkwa na mma ọkwa ego m ihe a m na-agwakwa gị ọkwa ego m mba anakwa m ata chicken anụ ọkụ anamati ya ihe na like bụ isi ewu mba isi ewu nke a na-eme akwụkwọ anya adọgbu enye n'ime ọkwa nke a ka m na-atakwa nwoke ọma iso n'egwu ọbụgodi a confirm godi ịnọ n'ife a na-eme ihe mere na nsogbu adọkwa afọ na ịla ike ma ego na ka ị ya akwụ ihe ọbụla ịma ikwu n'ụdị ụdị mana ihe emekwa ọfụma ọ bụrụ ịpụta baba mba eme ofu baba mba ọ bụrụ na ọrụ ego gbagote mbuli ife na dọla ọ gị ya gbagide tekọtekọ gị isi n'enu ya datuo ike adị ụmụ nwoke ọkwa ihe a na-eme bebi ịnụ ịnyụọ na onye ọdapụ daa ka efi a na-akwa aka biko hapụkwa okwu nchie gị ife mma echi gị nkwụlụ ọtọ ka inene m ọfụma nkwụlụ ọtọ ka inene o nwere ike ọ bụ na ị naghị afụ ihe o nwere ike ọ bụ na ị da afụ ihe ị ga-amago n'elu nchie gị ewo
weta kwa mmanya onwe kwa ahụ. Gwakọrọ ya n'ọnụ ya anyị ata. Ka onye na-ebe a bịa nwoke mbịa ebe a o bịakwa na ọkụ isi ewu ka m na-ata bifo m nwoke eche juru mbịa Nke na-eme na ka ya eze lụka ịchọ ebe mmemme gị ego m ọ bụ nọ ọbụla ịchọ ọbụna ife niile nwere oge ịkwụọ m ụgwọ ofu ime ofu ịkwụọ ụgwọ ịbọ ime ịbọ ọ bụzikwa na ọka imelu gabazịa gwakwa gị ife oli mụ nọ ka ya nọ mba ya nwụrụ mụ na di ya nọ tichi mkpụrụ na ọ bụrụ ya na-akụrụ mmadụ ọnụ n'one ka ihe aya nọ tichi ọnụ n'one achọrọ m ife ya ese mụ na nwunye mba nọ adị emenụ kantin na mana nsogbu azụ ọ bụrụ ya na ime ihe melu ịtọ anya adịkwa gị ọkụ ịdị n'oge na ego m ịma na afọ m onye anụ ebe onye nchọrọ ebe ka onye nke ọka nna azụ gị na nke ụmụ akwụna ụmụ afọ ya onye nchọrọ chelugo iji fe wetalụ m ọnụ aka nna gwa gị na ọ bụrụ iji fe wetalụ m ọnụ ife akwa nyi na-arụ ego m bụkwa 50 o 50 ese n'ọnụ na-atọ ọkwa ịtọ ị ga-enye m ya 50 thanks eligo ụmụ ashaw aga m eme gị ọfụma hapụzi okwu nyenụ ihe ụdọ adọ gbọgọm ọdọ azụ ụdọkwa ife niile do ma anwụkwa o ana m anwacha nke isi gbaka m isi ewu ka anyị jebe rapụ isi ewu ka anyị jebe na room na ya eweta ya ka anyị jebe 50,000 ka anyị jee bido ọlụ ewo rapụ mmanya rapụ ka m bụrụ sọ nke dị ụtọ ka anyị gaba jide m aka n'ukwu
ike ịkụzidekwa ọzọ ịkụzi ọzọ bifo obi m adapụ m ewu ya ajụasị m akpalị eziokwu ịma maka nke a ikwu ife mma apịa m na-echi gị ịma na esi m stọọnụ azụ m nsịrị na mama nye gị azụ biko ebe ọ bụla ịchọ ikponye enye ịchọ ịchịsa anya achịsa ịchọ ịgbasa anya si n'azụ mma na-akponye gị ike n'imere elejikwa Silas Nwaaba ngwongwo Silas Nwaaba ngwongwo ọ bụ onye na-achọ gị okwu ngwongwo Silas n'anya ajarụ ngwongwo Silas Nwaaba ngwongwo Silas Nwaaba ngwongwo ọ bụ onye na-achọ gị okwu ngwongwo Silas n'anya ajarụ ngwongwo Silas Nwaaba ngwongwo Silas Nwaaba ngwongwo ọ bụ onye na-achọ gị okwu ngwongwo Silas n'anya ajarụ ngwongwo Silas Nwaaba ngwongwo Silas Nwaaba